What if Madika is working for Naika Gechi at Tamakano way and knows I know Gizu no call Ayachi Yatago, Inanya Foka is to wear no law, a Malon is still quite a banana tab, or Yabasalo, or men and Igbo. Nabi still could naiku, or men and Igbo, eating Mona, Echichi Mmanwu, Nabi Hag and banana tab. Manatupa Gabani Rukai, Kawas Kene, Indiana Hanana studio no Toto. I'm Chief Mrs. Chika Ibeneme, Mmanwu, former Commissioner for Works, Anambra State. I'm about that. I'm not saying no, remains in life. No, I also come in Puna, Imana, Nabu Commissioner for Works, none of your wine. Manina, if no, I near not that have wine, and Rob Gunya, former Commissioner for Works. I went as a bag of no. I was a Kedi Johnson of Yefuna. Omenjo Igbo. Omenjo Igbo. Omenjo Igbo. Okay. Dalari no Omenjo Igbo. Dalari to their life. Nyana Ikem Okoye Dike bu Ezudo Igbo. Ezudo no remember. Deje Igbo Igbo do de loan. Adima Dalari remember to their life. And the guy dika isi weko na I ge neba nyanya na nyabo omenani Igbo ebo gbasalo iti mmọnwụ na echichi nne mmọnwụ tupu anyị na-enyeba anya na echichi nne mmọnwụ ka anyị bidogodu n'iti mmọnwụ ka anyị bido ebe nọ Chief Mrs. Chika maọbụ ka anyị bido kedịba ebe ọ bụ nọ iti mmọnwụ ka anyị bido ebe nwoke nọ bido ebe kedịba ọ dị mma n'ihe gbasara iti mmọnwụ achọghị ịmalụ kene tupu mmadụ abanye mmọnwụ maọbụ solitibe mmọnwụ kedu ihe kwesịrị ka o mee ọnwa ara agasị na onye elugo dịka na otolugo isoro before nwatakịrị elu ebe mmụọ onye elu 18 years ka esi wedebeze dịtụ na mmụọ ka abịazi mebibezie mmụọ otherwise it's about from 10-12 years amezie were matazi ababaza na mmụọ ya ne ha da omezie adịbezie ya 18 years before onye aba mmanụ otolugo na o memebi mmụọ mana onwe ihe ndị a na-enegala anya tupu wee kweta na mmadụ ga-aba mmọnwụ dịka nwatakịrị ebe kwuru na edebere ya 18 years onwe ihe na-enegala anya maka anyị na-eze anya na nkịta na society anyị afụ na ụfọdụ ụmụazị na-emegasị mpụ dị iche iche tupu mmadụ abịa ịba mmọnwụ ihe ga-enye anya mmalụ dịka otu o si wee biri ndụ ya otu o si wee nọ maọbụ etu o si wee zụlite ya emechaa ife ndị anya ewesị ehe na onye atozuru ma ọ na ọ kwụsịrị ịba mmọnwụ. Well, like I said before, like 18 more, but from 18 years now. But it's never. I also want in this township or do no more about another. Cause that banana mount. You might call my corner township better. So once all the 18 years, near and near, when you do but I get a boy. I'm not going to walk around and do it again. I as you work on your chama when I was your mama or broke his the boy because it was. Ọdịmma dalụrụ nne na anya bụ ose nyela Ikem Ezudo ka anyị bịa bịa nọ dịka esi wee kwu nọ 18 years ka a na-emegala anya ebe edebezili ya mana mgbe ụfọdụ n'anya ifu onwe mmemme na-emegasị n'obodo ifu ụmụazị ụfọdụ elubedo 10 years ụfọdụ from 10 to 15 ekpuru mmọnwụ na-aga ndị a mmọnwụ ogosiri na ha ababere mmọnwụ wee kpuru dị mmọnwụ ka enwere nke ụmụaka iche nwee nke ndị okenye iche Deje mmọnwụ n'oge mbụ bụ onye ilu arị asatọ otibe mmọnwụ afịfịa une otibe mmọnwụ ime obodo onye ilu arị ili ọba mmọnwụ site na arị ili na ebua ka eji aba onye Igbo mmụọ n'oge mbụ mana ifefa ji wee ndị ojiana na ndị eze mmụọ ji wee kwube na anyị akwụsị ịba ụmụ ntakịrị Igbo mmọnwụ bụ na fa na-emebizi ive ụfọdụ a na-amara iwu mmụọ agụlụfa fa ụfọdụ tili mmụọ na-aga n'ụzọ fa afụ onye fa kwesịrị ịgwa na ọkwa fa na-aga fa ifufe ife fa na kwesịrị ikwu dịka ndị balị mmọnwụ ha wee ndị Igbo wee na-atụ alịa na iti mmọnwụ ndị inwe ihe mmadụ ikike iti mmọnwụ ya enweghị itekwu ka ọ dabụzi na ụmụ ntakịrị na-aba mmọnwụ maka na ụfọdụ na mmadụ iwu mmọnwụ na-etili mmọnwụ mebe ife dị njọ jewe ori mebiwe ife n'ụwa ọgụ
ya ka na-atụ alie anyị nọ na kịta. Ọ dị mma dịka isi wee kọwa na mmadụ nwere ike imebi mmọnwụ ma ọ bụ daba iwu mmọnwụ, kedu ụdị ntaramahụhụ na-enye mmadụ na ọ bụ na ọ daa iwu mmọnwụ? Ọzọ dịkwa ka ibe bụrụ kedu ihe mmadụ ga-eme asị na onye adọghị iwu mmọnwụ ma ọ bụ na o mebigo ihe kwesịrị ka o soro echekwa? Mmanwụ bụ ọdịnala mbụ Igbo nwee nsọ nwee nsọpụrụ. Ọ bụrụ na ịbara mmanwụ solu tili mmọnwụ na-aga n'ụzọ ịdago iwu mmọnwụ. Ọ bụrụ na ịbara mmanwụ afọ ka ijidere mmanwụ aka, ndị Igbo ajụọ kedu ife obodo na-emetụrụ mmanwụ aka ịdago iwu mmọnwụ. Asị na ị na-akọ akụkọ gbasara mmọnwụ kọfele ebe onye na-amara mmanwụ ya akụlụ ịdaga iwu mmọnwụ. Ọ bụrụ na ịdazi ụdị iwu mmọnwụ a, obodo gị megide ya kwugide okwu ya, o nwere iwu a na-ama nra a na-ada onye dara iwu mmọnwụ. Mmọnwụ na-ekwu na ịdaga iwu mmọnwụ etinye mkpu, mmọnwụ afọ na-eti mkpu na-aga n'obodo, obodo niile na-asị na o nwere onye dara iwu mmọnwụ, na ya mere oke mmọnwụ ji aga. Ọ gazịa ọbịa na bụ onye dara iwu, okwe na onye adara iwu, abịa ikwu ya, mmọnwụ na-ekwu ya abịa mee ife anyị ji wee mana onye afọ adaghị iwu mmọnwụ, obodo agbaghala ya zi wee kpewe ya ekpesị ya ọbụla ọdara iwu mmọnwụ eziokwu, maka na mmọnwụ atụgolu ya ife ka ife mmọnwụ tụrụ ya ife bụ ka o wee ka ndị befa onye afọ dara iwu mmọnwụ anaghị etinye ọnụ n'okwu mmọnwụ nọ ndị ụmụnne ya ụmụnne ya ụmụ nwanne ya, maka na mmọnwụ bịa befa sudo oji ndị obodo fa abụọ ya lebazi ajụwazịa kedu ife anyị eme ka ọ dị mma, ekwụsịzie ya agụ ya ife ọya eme. Ọ bụrụ nke onye eji efi na ife ndị ọzọ wee yọọ ayọ na ya gburu mmọnwụ ọyọ ife ndị eze mmọnwụ na ndị oji ana mmọnwụ ya agụ ya ife ọya eme ka ọ wee bụ na ntaramahụhụ anyị na-ekwu maka ya otu ọ dị n'obodo a ka ọ dị n'obodo a ka obodo niile ga-eji aka ha wepụta otu ha nwere ike isi wee na-ata onye ọbụla dara onye bụ iwu mmọnwụ afọ. Ntaramahụhụ ya abụrụ ofu n'obodo niile, maka dịka ekwuru si na Igbo na-asụ n'onu n'onu, mana elue na ụkwala ọbụla ofu. O nwere ebe Igbo na-ezukọ ife iwu mmọnwụ dị n'obodo n'obodo, mmọnwụ nke a na-abụ adazia achọwa ya ka Igbo niile si eme ya. Ka anyị bịazie ebe nne mmọnwụ nọ, maka ọ dịka ọzọ ya na-akpazi nkata chefuzie ya. Nne mmọnwụ bụ Chief Mrs. Chika Ibeneme, dịka nwaanyị mana ekwue mmọnwụ ife ya abata onye ọbụla n'obi nọọ ihe gbasara ụmụ nwoke, mana anyị chọrọ ịma ihe na-enegala anya tupu wee sị na nwaanyị etozugo ka echizie ya nne mmọnwụ. Echikwa anya nne mmọnwụ a, kedu ihe bụ oke na ọlụ dịrị ya n'ebe omenala Igbo dị? Igbo mma mmanụ Igbo ekene m unu. Igbo adịgo, Igbo ga-adị. Nne mmanwụ n'ala Igbo ọ bịara abịa ịma na asị dịka etu eze udo si kwu na omenala Igbo mbụ na ebo n'Igbo na-abụ fakwu okwu sụọ ude kwa ụkwala ọbụla ofu, mana abịa na omenala nọ ife dibere ndị be ndị ife dibe ndị nne mmanwụ a na-ekwu. Ọtụtụ obodo na-echi ụmụfa tozugolunu nne mmanwụ. O nwere arọ nwaanyị ga-abụ oluo ọ bụrụ nne mmanwụ, adaechi onye ọbụla nne mmanwụ. O nwere arọ ọ dị dịka etu ndị si chi, dịka na Ọnịcha be di m iluo 70 years dị ma nchi nne mmanwụ. Nwaanyị lugo 70 years o sigozi na agbọ a akpọrọ nwaanyị pụọ, ọ ga-eso tinye ọnụ n'okwu obodo. Ma ịma na mmanwụ bụ ife dịle ụmụ nwoke n'obodo. Ọ mmanwụ ka eji eji anị, mmanwụ ka eji eweta udo,
oge gboo mmanwụ bụ nnọọ na gboo tupu eme ife ọbụla jee na mmụọ jee jụọ ka dị eme na nkịtị ya na ichi nne mmanwụ na ana Igbo abụrụ ife ọfụ. Ọtụtụ obodo na-echie nne mmanwụ. Abịa na echichi nke echiri m nne mmanwụ Igbo, enyekwa Chukwu ekene maka na atụrụ m anya ya o nwere oge o ji gba n'isi na ndụ m dịka oge akpọrọ m na a ga-echi m nne Igbo niile mkpọba mkpubebe akwa sịba kedu ife nlili m ga-eji bụrụ nne Igbo niile. Asị m nọọ mụ ka olulu mụ bịaba mbọsị dị otu a dị otu a mbịakwa gbatakwukwalụ ndị m ga-agbagasịkwa nekwa fasị m nke a nke ndị oyibo a na-akpọ ndị iti na-asị congratulations. Echie m nne Igbo, echizie m nne Igbo oni mkpụrụkwa nne Igbo awụlụ okpu mme kpunye m n'isi ifo na mbụ okpu mme n'isi gwalụ m ugbo n'ugo na abụọ tụnye m n'isi ịmafụ ifo mbụrụ m nne mmanwụ nwa mbụrụ nne Igbo. Anọkọtazi m ndị be nna mkpọ m sị m na anọkọ na fafụlụ ebe ntụ ugo bụrụ m okpu n'isi a na-etu m nne Igbo na m ga-abịa ka echie m nne mmanwụ. Mbịa ajụsị ajụjụ maka na tupu echie yi nne mmanwụ a na-ajụ ajụjụ dị iche iche nne Igbo niile wee bịa ga-echizie m nne mmanwụ nke ndị Ọnịcha. Abụ m onye Ọnịcha, a na-anụ m na Agụlụzi Igbo, abụ m onye ụmụ Ezarọli, abụ m nwa obi ọmụozele ịghọta. Ndị be nna m wee chie m nne mmanwụ. Adị m 70 years, arịa 70 ka ndị echizie mie ndị Igbo kpọọ si na m bụ nne Igbo. Ndị be nna m wee kpọọ m wee chie m nne mmanwụ na mma na-aza nne Igbo kpụrụ okpu mme Igbo tụrụ ugo Igbo ma mechiro mbịa bụrụ nne mmanwụ ndị Ọnịcha na fa atụ na-esigo gaa anya ka esi aga ya na fa nke a na-akpọ investigation na verification na mara nke o si akpụ ya na research nọ mmụọ ka olulu ịbụ nne mmanwụ Igbo. Ewe chie m nne mmanwụ Igbo, chie m ya n'ụdị tụrụ n'anya. Onye ọbụla na-akpọ mkpu na-enyekwa Chukwu ekene. Ka a na-ajụ m ajụjụ gbasalụ arọ m n'ife mmego n'etu nsi mee n'etu nsi dị n'ebe nsi n'ife niile a o juru akwụkwọ n'ịma na mmanwụ ada ede ife ede afa nwe ka fa si eme nkefa. Agbasịa m ajụjụ niile a fa niile ekwe ma aka. Ọ bụrụkwa ofu obodo obodo ịsaa dị n'ala Igbo 7 Eastern States. Mbọsị echiri m nne mmanwụ ọ dị oji ịsaa asụba, each oji na-represent one state. Echisizie m nne mmanwụ a na-enwe aṅụrị onye ọbụla na-ekenekwa Chukwu. Unu wee kpọfuo oku ka m bịa ka m kọwaa ife dị na ya. Ọkwa ya ka m bịa ka m kọwaa. Ka anyị na-agakwa n'iru ka anyị na-agakwa n'iru anyị ga-anachiata ebe ị nọ Johnson n'ihe gbasara nne mmanwụ dịka ọ kọwagola anyị ka esi ebido mgbe echi ya nne Igbo site na nne Igbo echi ya nne mmanwụ. Ajụjụ m wee bụrụ dịka onye ma omenala Igbo ọfụma, nne mmanwụ a kedu ihe bụ oke na ọrụ ya n'ebe gbasara omenala Igbo na-ekwubekwa okwu ebe ihe mmanwụ dị? Ebe oke na ọrụ nne mmanwụ emego na nne mmanwụ Igbo niile ka o chiri. Onye gbasara nne mmanwụ na onye ọbụla chiri nne mmanwụ ọ nne ka ọ bụ. One, ọ bụrụ na ọ na-aga n'ụzọ na ọ bụrụ na mmụọ na-apụ ọnwa mmụọ anya ndị ọzọ na ya yaga ọ ga-edube ndị ahụ nne mmụọ ka ọ bụ. Ọ nwere mmụọ ga-apịa ndị na-esu ya mkpala maka na nne mmụọ ka ọ megị ka ọ bụ. So etu a ka o esi wee etu a bụ one of even na duty ya and as nne ka ọ bụ na anyị ayelu na be
ụmụ anyị dị na agwa ụmụ nwaanyị okwu dị iche iche onye mebere nke na-abụrụ ụgwa na nke na-abụrụ ya dịka esi wekwu mbọ na mmụọ bụ gọọmenti ya Igbo mbụ onye nwee iwu mmadụ dara like na side be anyị bụ ọkụzụ na mmụọ onye mere ibe mgbasa bụrụ gboo na omenjọ a eburu ekpesi anya were obenjọ tụrụ ha ube nọdụ na geeti ebe tụpụta ebube n'aba ụlọ niile dị ebe a na-etipịa anya maka onye abụ dali nnekwu iwu anọ nwanne eluru ya dị mara nwanna so ọ eso bụ nne mma nwa onye na-akpa agwa na suppose ọ na-agwa na ebe dị etu a agbakwana ka esi eme ya maka na ebe bụkwa mmụọ otendekweba ọ dị mma dịka esi wee kọwa na o nwere ihe okwu kịta nụwa uche m gbanye ọfụma ọ sị na dịka nne mmọnwụ na ọ bụ na mmọnwụ na-aga na ụmụ nwaanyị na-aga na o nwere ike idum ha wee gafee mgbe anyị pere mpe gị mụbụ ma nwatakịrị nwere ịfụ mmọnwụ ihe ebugodo ụzọ gbaba n'ime ụlọ mmọnwụ aga mana anyị nezi anya iru na ịga na soshal midia ife a na-afụzi kịta ọ dị egwu ile anya ịfụ na ihe afụ nwaanyị ka o jogodo mmọnwụ jiri aka ya na-ese foto ajụjụ m wee bụrụ kedu ihe butere nke a kịta onwe mmetụta ya bụ ajọ mmetụta ya bụ ihe na-emezi kịta ga-enwe ma ọ bụ nwegolu n'omenala Igbo ọdịnala Igbo bụ ọdịmbụ bụlụ ọfọjikọ Igbo alụsi mba wee bịa wee tọọ ntọnala dị njọ alụ wee gbaa arọ bụlụ omenala ndị ofufe mba ndị na-efeshi mba bịara ebe a wee na-ekponye ife niile eji mara Igbo aja nke afọ ifulu a na-eme nwere ike ọ bụla ofu onye si na ya bụ pastọ nọ n'ofu obodo kwakwa kọtụ ya na ndị nwe obodo ya eje ndị na-emegide Igbo akwụdoro ya n'azụ o wee bịa imebi ejimala obodo afọ famezie ya ọzọ polisi abịa ọzọ na-agba mmọnwụ ọkụ onye ka ndị Igbo ji wee sị n'oge a na afọ na ife na-emebi Igbo na ife na-edozi Igbo si na ụmụ nwaanyị ka fa nwekene ife ya eme n'ime obi ezumezu mmọnwụ Igbo na anya na-akpọta afa nwaanyị n'ime ka ọ ya basị ụmụ nwaanyị jee n'ike unu gwa ụmụ nwaanyị na mmọnwụ Igbo sị maka na ọ bụrụ mmọnwụ ya ejizi ụmụ nwaanyị ozi ka ọ nwa onye ya asị ya na-agwa ụmụ nwaanyị na mmọnwụ Igbo na nna mmọnwụ Igbo sịrị ụmụ nwaanyị unu emezi n'ife a ụmụ nwaanyị unu ejezi na mmọnwụ nyanwa bụ ife na-eme n'oge a maka na ife afọ ife na-emelu Igbo arụ na ndị Igbo si na onye adịghị ka o si adị ọ dị-eme ka o si eme ọ bụ na mmọnwụ Igbo enwe ọzọ ugwu ya ife mmọnwụ na-emeli Igbo anyị ezu ozi oke Igbo wee na-achọ ka amalụ ma ejimala Igbo anyị anachi ya ma ife bụ ntọnala Igbo anyị enwe ugwu ya ọzọ daalụ anyị na-achịatabi nọ nne mmọnwụ ihe gbasara ya bụ nne mmọnwụ echi gị echichi a ọgwụ oge ga-elu asị na ichizugo dịka na ichizugo ya ọtena enye onye ọzọ dịkwa ka ibe abụrụ ofu onye na-abụ nne mmọnwụ na steeti niile dị na ala Igbo ka ọ bụ abịa na steeti onye adị abịakwa na another steeti enwekwa onye ọzọ dịka etu o si wee dị na nne Igbo niile ofu onye nne adadị bụ onye bịa be die onye nwaanyị anọta be die bịa na-amụ ụmụ ya ọ die ụmụ die ọma bụ echi niile ọ bụrụ nwaanyị ọzọ na-abụrọ nke nyanwa mụrụ n'afọ ya bụ ụmụ ya no forever and ever ka etu ndị iti ndị na-asụ Igbo si asụ ya na nne mmanwụ bụ nne mmanwụ ofu ya bụ onye bụ nne mmanwụ Igbo ofu ye ọ ntọchasịzie ọsị n'ichi m si nnataba anaba m mbọsị m ga-ana mmụọ niile dị n'ala Igbo ga-enwe representation ebe ndina maka na nnefe anaba ewechizi onye ọzọ tozukwalụ maka na tupu echie ị ga-etozu a na-etozu etozu ada emekata echie ma o mekata ọbụla elekshọn ije kampen iwinie ada ewinie etu a mmanwụ bụ mmanwụ kedu onye bụ mmụọ si na Chukwu bụ mmụọ ọkasị akasị onye ji aka ya dịla onwe onwero mbido onwero njedebe ọ bụ onye okike
onyanwa bụ Olise bụrụ ụwa kele ife niile dị n'ụwa. Chukwu adịrị ịbụa, ovu Chukwu afọ. Chukwu ndị ụka na-akpọku bụ Chukwu ndị ọdịnala na omenala na-akpọku bụ Chukwu onye enu onye ana. Chi ụtụfo efe ụmụ onye ọdịnala ka o ji nzu zoo n'anyanwụ. Chukwu ekele ebe ị nọ. Onwe ife na-eme dị njọ ọzi Chukwu ịnọzikwa ya afọ ụkwofu Chukwu a. Ndị ụka ebulu ụmụ iko nsọ holy ọkwa Chukwu a. Etu a ka ọ dị n'ife anụnwa efula na-eme adịrọ ama ndị ịbụa na ndụ ma maka na mbọsị fa na-agba m ajụjụ na-ekwu okwu ha ghọta m n'ọlụ ka ị na-ekele m. The last nne Mmanwu bụ ebe 160 something years ago. The last nne Mmanwu, as she was a warrior. Anyị ada afụkwa anything ga-emetụta ọdịnala Igbo omenala. Efu ya ka ọ zọpụtara ije ozugbo maka na arụ anyị na-ebosa anya ntị being that na asị nọ na eze na-achịka bụ na ndị niile gbali okirikiri ga na-agwa efe na-eme. Nya na ifefe agwalụ m bụ na Igbo adịghịzị ka Igbo na-adị. Igbo eleligokwa na ndị ọbịa bịazịlụ mee Igbo mechie n'ọnụ na-ekwukwa n'okwu wee na-anala Igbo ife niile bụ ife ji wee mala Igbo maka na Igbo anyị fụlụ dị ikeri nne. Igbo bụ oke mba. O nwere oge anyị na-agụ akwụkwọ sị na e nwere land flowing with milk and honey ọkwa n'Igbo mana tata anụnwa fa chụrụkasịgo ndị Igbo enyefe ndị na-abụrọ ndị bịaza chinye ọnụ n'ife bụ ife Igbo na-amị. Anyị deje na nke anọ ka abịa ife anyị na-ekwu kịta bụ ụmụ anyị n'ala na maka na ụmụ anyị analigo. Ụmụ anyị na-emezi mpụ dị iche iche. Onye kekata n'ụzọ akwụsị mgbabulu egwu na moto gbanye ọgwụ onye eluzo n'ebe ahụ asị na kidnapgo gbabafe ego ọtụtụ ife dị iche iche. Ụmụ anyị na-ebutezi ego mbute ada akpazi ego akpa mana gboo ndị nna anyị a na-akpa ego akpa ejiri nwayọọ na-akpa ya. Onye wee tọrọga wele azụọ ụmụ ya nene na ụmụaka niile azụrụ oge gboo kifu kafadị kilizie ndị kịta amagbute ya bụ ego gidi gboo n'ime onunu tupu ịmalị ya ara eto ọrụ ịnọ risi asị na nke nwatakịrị nwa mmụọ na ọnwụrụgo tazi ifu ebe ọ lụrụ ụlọ nwa 14 years na ala ụlọ ọlụsịzịa ụlọ ọma mbi 2-3-4 years ọnwụrụ ọha eme na ọtụtụ ife ndị ọzọzi dị iche iche na n'ife a ga-alụ erika ka anyị bidogoro na ndị be anyị ndị Igbo. Igbo niile na-ejikọta aka ọnụ wee wepụta ofu onye sị na onye ga-abụ nne Mmanwu and onye a ga-abụgide nwụrụkwa akpọrọ ya. Mana o nwere ihe ọzọ nchọ ịjụ tutu anyị agaba na ihe onyonyo a na-egosi kemgbe. Onwe ihe nne Mmanwu onye echiri nne Mmanwu nwere ike imekata asị na o melụọ ife asị na anya ike anapụ ya anya bụ echichi. Nnọọ ọ na-eme mana kama nụrụ maka na ya bụ nwaanyị chilie mgbe a 160 something years ago ọ nọgidelu ele oge ndị ọcha pụtara bịa ime ejemeje n'ala Igbo. Onye nwa mụtara aba women riot. She stood for them. Nwaanyị wee nwee ike wee confront ndị ọcha maka na ụmụ nwaanyị ndị nwoke emechigozi fe ọnụ nwazi onye egwu kwere ekwu okwu. So o nwere ife nwaanyị ga-abụ ome kịta asị na omelụa nsọ a na ome nsọ a na ife a na-agụ anyị na-eje na nke maka na anyị gafe ọnwego ndị na-akọmpaịlị anyị ife bụ nsọ ana maka na ị na-anya na akwụkwọ ndị akwụkwọ Baịbụl ifu na nwere oge ụmụ Izrel mekọtara agụ alụfanya. So na nsọ ana nke bụ onye bụ nne Mmanwu amago nsọ ana ma na ịma nzọ n'ụkwụ na ya na o nwere ife ọ ga-abụ ime ọbụlụ nsọ ije na ya ife ọbụla mmụọ gwara eme. So no ada ejiri enyo ife ya bụ n'aka. Ọ dị mma ka anyị na-achịata ebe na omenjọ Igbo. Ọ bụ na ị na-anya kemgbe o nwere ife onyinyo na-egosi ebe mmụọ ijele na-agba. Enenebugo m ya bụ ife onyonyo ya ka m ji wee chọọ ka ekwe maka ya na ya bụ ijele ọ nọ na-agba na ya kịta ọ na-agba ọ bụ ebe ọ na-anọkọta
nwaanyị bụ nne mmọnwụ ka esi wee kọwa wee si na ya bụ ijele wee pụta. Onye wetala onye gosili maka ọ na social media nke akpọ social media ka ya bụ ihe na-etrend ifo ka ọ pụtara. So onye na-akọta ya wee kwuo wee sị na a na-emezi alụ n'ala Igbo na nwaanyị o nwere ife jikọ nwaanyị jikọ mmọnwụ na ọ bụgoro na ọ bụ nne mmọnwụ na ebe responsibilities ya anya ebe ọ ende bụ ihe gbasara ụmụ nwaanyị. Ajụjụ m wee bụrụ n'ife onyonyo a efu nkịta ka efi ime nke Igbo. O si n'okpuru ya bụ ijele wepụta. Mere bụ na ịmago na Musa na-eme ibe na onye ọbụla nwere atụ ọ na-epile. Ọhụrụ mgbe ebe nọ ebe ahụ na ebele mụ na ike ijele na-agba. So ọ nwere ebe mmụọ nọ ijele na-agbalị onwe m esoro ijele na-aga na nna ka mma. So ijele gbara n'elu ibe ama elu olu nọ n'akụkụ ka o si pụta. Ọ bụrụ na isi n'ime ya ijele wee pụta. Ọzọ na-ekwu ka o si n'ekwu anya ebe na mmadụ riri n'ebe ahụ. So ọ nwa ka ebe ya esi wee ma ọ dịka onwe ebe nwa si n'ebe ahụ ma ọ nwa n'akụkụ ka ime ebe n'akụkụ but na mmụọ ebe nọ. Ọzọ na-ekwu ahụ. So nke a mmụọ ama akọwa ewe. Ọ dị mma mana ajụjụ m wee bụrụ dịka onye ma omenala Igbo nwaanyị ọ kwesịrị ịbanye n'ime mmọnwụ ya dịka nwaanyị ga-aba n'ime mmọnwụ na-ekpuru nwaanyị mmụọ ebe na nwaanyị ga-eje ịba na mmụọ. Ọzọ na-ekwu bụrụ Musa na-ekpu nwaanyị mmụọ ana na nwaanyị ama nọ na-apụta n'ama ebe a na-ekpu ana. Nwaanyị ga dịka mbọsị ahụ a na-ekpu ya ana nọ na be m. Anyị ncha niile nọ ndị na-ekpu ana nọ ana n'abalị. Ọzọ na-ekwu ahụ so that's it. Ezudo olu gị. Daalụ. Na echichi mmanwụ maka na anyị nọ na mmemme ịba mmụọ ebe a. Mmemme ịba mmụọ onye ọbụla abalị mmụọ bụ ka ọ malị mmụọ. Ọ malụ mmụọ ọ magolo ife dị iche na mmụọ na mmụọ. Ma ọ bụ na esi na ọ malị mmụọ ma ọ mara ife dị iche mmụọ na mmụọ ịma na ọ mara mmụọ. Ọ nwaanyị ya isi nne mmọnwụ ife ize ya ebu ụzọ mebe imego dị ka ọ malị mmụọ. Ka onye anyị na-anọ ụtụtụ ọma. Biko gbatuo volume television gị ọ. Hello, gaba n'iru mana asị gị gbatuo volume TV gị ma ọ bụ isi ebe ọ nọ wee pụọ ka anyị wee na-anụ ihe ị na-ekwu ọfụma. Onye ukwu ka ebe isi akpọ anyị. Ngwa gaba n'iru onye ukwu. Mana ibe mụrụ m na-abụ kọjụ okwu na ụlọ na-abanye nwaanyị isi na mmọnwụ ma anyị banye ijele egosi n'ụzọ onyonyo. So and nke ahụ ka m na-alụ n'anya ka mmadụ kwụ njesi maka ya. Mana ọkụkụ nọ na-abụzi dị mgbe okwu nke a na-abụzi akpụ. Ya okwu ekwesịrị ikwu akwụchịrị ịgbagadi ya agbaga. Adịrọ m aga esi nwaanyị egwu nne mmụọ mana adị m aga nwaanyị ma mmọnwụ. Adị m aga esi nwaanyị ma mmọnwụ. So nke nwaanyị ekwesịrị ọrụ nwaanyị ejebe ịbedị na mmọnwụ bikọs nwaanyị jebe ịbedị na mmọnwụ ma na nwoke nwere spiritual ọkụ ewetego. Eziokwu na nwaanyị nwere ike ịnwa sọmpa dịrị ife gbasara mmọnwụ mana ọ bụrụ ozi nwaanyị mma mmọnwụ ọ na ebe nchọta ịghọta ihe na-ekwu na onye ọdịnala abụrụ m onye ụka onye ọdịnala ka mbụ nwatakịrị ka mbụ
n'etie maọbụ onye na uju and nne mmụọ nọkwa n'otu and the other nne nwoke nọkwa n'akụkụ ama nọ ndị omenala kacha bụ ma nọ ndị ọdịnala ọ bụrụ ọgwụ ka a na-agwọ n'ọdịnala so enwere onye kwuru ekwu na-egwu oke sị kama nwaanyị ama mmọnwụ kama nwaanyị ama mmọnwụ ofeke malụ kama obodo ya ama mmọnwụ ofeke malụ mmọnwụ ofeke bụ nwoke amarụ nọ nwoke amara nke abịa na ọsị kama nwaanyị ama mmọnwụ ebe nwoke ahụ amara ibe a na-akọ na amalụ mmọnwụ so amụrụ m mekwu ezi ọzọba n'ihu igwe kama na ibe nke kpatị ya ka etu ahụ ka mara na nwaanyị asị ka nwaanyị malụba mmọnwụ ife ya emerikwa nna nne ọrụkọ maka nne mmụọ ya n'obodo nne mmụọ ya n'obodo igbo ọdịmekwu maka ya bikọs na nwere ike malụ mmọnwụ mana wepụta ndị ọzọ gbazi so ka mma na iwere gboo ya gboo isi na ka nwaanyị jedebe ebe mmadụ kama nwere ike ike isi ihe gbasara mmọnwụ ka akwụkwọ ndị anya na-eme ya ma n'ọmụọ ore mana ọzọ maka ndị ọzọ na-anabata ịrụ ndị omenala anabatakwara n'ụka abụrụ n'ụka niile mebiji ife a na-eme ọ bụrụ na ndị nna nna anyị nabatara ụka apụtara ife ọma n'ụka ka ama nnabataba mana ndị dị mgbe a nabatazi ụka akarịsịa wee mebiga na anyị ife onye ka ndị ejụba kama onye bụ ife anyị anabatalụ mmadụ na bịa na bịa onye nabata bịa bụ na nwere ike ikwu na ife gbasara mmọnwụ bụ anyị arapụgozi nwaanyị mma efrete na batụ mmọnwụ ekene Chineke Dalorinne. Ọ dị mma. Ọ dị ka agaghị sonye live na studio ka anyị bụrụzi guest anyị. Dalorinne o. Oh, okay. Ngwa dalo. All right. Ọ dị mma, Dalorinne. Ọ dị mma. Biko ndị na-enene anyị ọ bụ na ị chọọ ịkpọ anyị tutu ikwuba okwu gbatuo volume telivishọn gị ọfụma maọbụ isi ebe ọ nọ pụọ ọ ya bụ ị na-ekwu okwu ka anyị na-anụ ihe ị na-ekwu anyị anụgo ife onye kpọrọ anyị kwuru mana anyị napụrụ gị okwu n'ọnụ biko iwe wena gị anyị chọọ ka ibidokwa ebe ịkwụsị ihe gbasara ya bụ ihe onyonyo anyị nenele. Deje anyị ka na-ekwu maka ife onyonyo anyị nenelu. Nke bụ eziokwu bụ na nne mmanwụ Igbo niile dị Igbo mkpa n'oge a yara enwe ife gbasara mmanwụ Igbo ya na-akọrọla onye afọ ka o weje nwelefe anya bụ ọgụ maka na ada ezulu onye na-awụ ini ozi onye ịchọrọ ka o jee jalụ gị aka wee mee ka ndị mmadụ niile wee mara na mmanwụ Igbo kwesịrị ka atụ anya ụjọ ọzọ na ejiji mmanwụ na ome mmanwụ Igbo kwesịrị nsọpụrụ. Oge a na-eshi nne Igbo maka ebuzochi nne Igbo na Novemba 2022 Novemba 5 na Obugad onye shiri nne Igbo niile bụ Eze Chukwuemeka Eze Eri nke ile ịtọ na ịnọ Eze Devaligbo Eze Akajiọfọ Igbo niile onye abụ onye shiri nne Igbo niile. Ụbọchị afọ ndị ojiana Igbo wee kwuosi na ese ndị Igbo jụrụ mere ka amal na nwaanyị nke apụrụ iche na-aya etinyere ya ugo na abụ ka ọ bụrụ gbuzuo na oyi eso ndị Ikenye Igbo na-atụ alụ. Mụnwa bụ ofu n'ime ndị eze mmụọ niile na Ebua Onowu Ozuokoye Onowu Emeka Ojukwu dupụtara na 2016 ka ọnwa Disemba dị na mkpụrụbọsị nke mbụ. Anyị wee soli ya wee jebe Igbo niile na obi ọfọ niile dị n'Igbo ka anyị gwafa na ndị Igbo arụtago ofu nwaanyị si na ọ ga-elugo oge ụmụ nwaanyị Igbo ya eso wee zọọ Igbo na ụmụ nwoke na ọkwara ọfa zọ na ụmụ nwoke Igbo na fa a na-eme n'ọzi n'anya ọkachasị ndị nọ n'iru mana ndị na-ata afọ bụ ndị ụmụ nwaanyị nwụtalị maka na ịchọba agbụrụ isi chọba nne gị. Igbo wee sị ebe ọ bụ
na eze Chukwu Emeka Eri eze aka ji ọfọ Igbo ewelugo aka ya kpulu okpu mme na ugbe na abụ tinye nwaanyị n'isi ka anyị jụọ ese ka anyị mara ife ọ bụ anyị wegarugo Igbo niile obi ofo niile dị n'Igbo mmemme anyị eme irulu oji akwali maka na akwali ọmụmụ mere ka nwaanyị bụrụ onye a na-afụ anya mmemme irulu oji akwali anyị eme ma ọnwa anọ n'ime dị na oru n'ofu na mmemme afọ ndị eze anị na aka ji ọfọ Igbo ya ezu ezu na obi omenjọ ka wee kụzuo ene wee sị Igbo ebe unu anọ na Igbo enwego nne mmụọ afọ mmụọ aghara eyi egwu n'ụdị ọbụla Igbo ya eme ka ọ mara ife bụ mmụọ ka ọ wee jee nwuo ozi dị na mmụọ ife Igbo bụ ụzọ mee bụ na enele anya jụọ ajụjụ ka Igbo si ajụ ajụjụ na mmụọ jụọ ese na obi mmụọ niile nọ n'Igbo kwudo sidulu onye a dubata ya n'obi mmụọ ka ọ bụrụ nwaanyị ya na-agwa ụmụ nwaanyị ife mmụọ na-ekwu ka ụmụ nwaanyị Igbo wee gbashuo onwe fa mmanụ n'oge a maka na iru Igbo ọfụ ya apụta kedu ndị ya eme ka o mee oyi si na nne pụta maka na nne bụ isi nne maalị nwe ya nne maalị ọ bụrụ na ịchọba ife ofufe ịchọba ife Chukwu onye izi ya ejeju ese ka ihe esife Chukwu bụ nne gị ịchọba ife nru bụ inye onye kwesịrị ka ọ bụrụ nna gị ife onyinye o nwere ike ọ bụrụ na onye gị na ya bi n'ụlọ abụrụ nna gị mana nne gị bụ na ọfụlụ gị n'anya chọọ ka ịdị mma ọ kpọọ gosi gị fụ Jọn onye na-ebe eni ịchọọ inye onyinye nna jee nye Jọn ife na nne gị akụzi gị ka isi fe ofufe ndị Igbo wee si n'oge a ka ebe ọ bụla fa afụgo ofu nwaanyị ndị ojiana Igbo na ndị echichi Igbo na ndị oji ọfọ Igbo kwudolusi na oyi etozu ka obi mmụọ solusi ya tozue anyị ka na mmemme ya ọkara ozu anyị ka anyị ka na-eme na-aga anyị ka na-akwakọ ka akwa anyị na-akwali wee gwa Igbo niile na mmọnwụ Igbo kwudolu ka ụmụ nwaanyị duo anyị aka zọba anyị ka enwe ụmụ nwaanyị ndị ya edu anyị aka wee zaa anyị ya maka na ifeji Igbo siri ike ifeji Igbo n'oge a siri ike anyị wee mara na mmanwụ adịghị ya na anyị aghara emeli ọgụ a ndewo ya bụ n'ife na-akọwa bụ na dịka ya bụ ihe onyonyo anyị si wee nene kịta anụwa na nwaanyị ịba n'okpuru ijele na ọ bụrụ alụ ka ọ bụ nwaanyị niile aghara aba n'okpuru ijele n'okpuru mmọnwụ na onye bụ nne mmadụ ya ama nwa ya o nwere asịrị anụ bụ nne ma ga amara nwa gị ọ bụrụ nwa gị mmadụ agha bụrụ nne mmọnwụ ma ya mara mmanwụ ọnya ya na-asị ụmụ nwaanyị ebe ekunu ya akwụsị ọ bụrụ na o nwere ikike maka na ife bụrụ ife gburu Igbo tata bụ na ndị ụka bịalụ mee ka ife niile zosiela ezolu mana Igbo na-enyebe ife oye ifụrụ ndị asị na fakwala iko na fa mebili ife mgbe gboo asị n'Igbo na-asị ejekwulukwa n'ebe a ebe a Igbo na-asị gị ejelu na ọ maka na ịmaala ya ife na mara kalị gị yara achịkwa mmadụ na ife na mara so na ife anyị na-ekwu maka ya bụ na ofu onye a Igbo rọtalụ abụgolu nwaanyị pụrụ iche anyị agụpụghị ya na nwaanyị ọ bụrụ na ọ debere nsọ mmụọ egbuo ya mmụọ nwere nsọ tupu ikpu a pụta o nwere ife iji eme ịpụta idebere nsọ mmụọ ọ bụrụ na ịdago iwu mmụọ atụghalị gị ube nyanwụ bụ nwaanyị kịta ọ daa iwu mmụọ kịta maka na ọ nọgolu n'ife osisi pụtara ife mmiri na amụ ya odo ekpu ụgbọ ọ daa iwu mmụọ maka na iwu mmụọ bụ na nyanwa bụ nne mmụọ Igbo niile dalị ya emetụta mmụọ Igbo niile ọ ya emetụta eze mmụọ Igbo ndị afọsị ya pụta na-etozu ya bụ na ọ bụgolu mmadụ anụchala n'ụzọ pụrụ iche ya agbala ife dị njọ ọsọ kwudo n'eziokwu mgbe niile maka na ọ saghị ile ọ dị mma dalụrị nne ka anyị gazie ebe nne mmanwụ nọ maka ya bụ ihe onyonyo onye kpọkwuru na fon si na ị na-anya na ya nego gị anya fụ ka iru gị dị mmalụ na isigo na mmadụ pụọ anya bụ na ịbụzi nne mmanwụ ịbụ na enyocha ọfụma wee rọpụta gị mana dịka nsi wee kọwa na ya bụ ihe anyị nyere na soshal midia ọ bụ mmadụ bụ ihe wepụta ya maka na ọ bụrụ na mmadụ vidiyo ya wee wepụta ya ụfọdụ aghara mmadụ wepụta ya na onye wepụta ya na-ekwu sị na alụ mee
nọ na-akọtọ ya bụ ihe onye ọbụla ekwugo ka o si wee ghọtadebe onye kpọ na fon kwukwa ka o si ghọtara ajụjụ mgbe bụrụ nne mmọnwụ kedu ka ya bụ ife si wee mee ụkọchukwu maka ọ na-abụ ndị ikwu nke m si na ọchukwu ya bụ ife bụ folocom 70 years bi n'ụwa the very very eventful onye ewepụtala onyonyo nwa aghọtara kama na ọ nwekwara ife na-abụ ome otu nwa ọ dị ka masị ọkwa ka chukwu si chụ ya ịghọtago a very very big ife na blessing in disguise maka na etu ọ ga viral ndị mmadụ a na-ajụ kedu ewa nya akọwa alụfa nekwa ife dị iche na ya ife dị iche erika na mmadụ bụ nne mmanwụ igbo as a whole ovu mkpụrụ tili onye ahụ anwụrụ igbo enyochasigo wee sị na onye a ga-abụ ya ọwabụla ya omenụrụ na mmọnwụ ndị ọzọ nne mmanwụ ndị ọzọ ga na-eso na-eme ife ọ na-eme ma ọ na-eje izu ọ na-eje ma ọ bụ na-aba n'ebe ọ na-aba mba o nwere ebe ọ ga-abụ ojekọọ ya na ndị nne mmanwụ ga-ayịkwa je mana o nwere ebe ọ ga-abụ fa jekọọ ilu na ya bụ ebe fa kwụsị enwere ọka agwala anyị agwalụ m ịma mkpọkwa ndị a bịa na ngị ka anyị chọọ ngị ka anyị ma nya njekọ agwakwa m ndị a nekwa na ebe unu ga-ejedebe chere unu n'ebe na nna abịa ịghọtago so na onye anwa melụ m ife aghọtarọ ncha ncha ọ nwata ka ọ bụ biko si gbayalịa na ọ marọ maka na ife onye na-amarọ bụ ọgbọ ọ bụ na o megie ọ ka ajụ onwe ya ajụjụ ka ọ fụrụ ya o jegudu na ife ndị oyibo na-akpọ inquiries investigation wee dị sure tupu ị chọọ na out anything to press or ị gaa online ịdịgodu sure of your facts ka yala ịbụ na o nwere ife ikwulu kwụsịzie ọ bụ na ọ bụrụ ya which means na information ị chọọ out dị misleading o nwere ndị ọ ga-abụ ọ bụrụ ọ dị liable they will be sued for defaming the culture of an Igbo ada eme ọ bụrụ ifufu ikwu ozugbo you have to investigate ịmalụ onye dị fa abụ m commissioner works housing transport ecological World Bank 32 years ago amụrụ m ebe ọ nọ 32 years because onye mere ife a nne anya o nwere ike ịdị ife dịka 7 years 32 years ago kezi ife ọma ndị be anyị nyochachachasị enu wee chie m nne Igbo niile fe emego inquiries va o nwere ndị pencils down ga-eme mana on each occasion for the 4 different market days ọ bụrụ Chike Ibeneme eme na Eke Chike Ibeneme eme n'Oye Chike Ibeneme Avọ na Nkwọ Chike Ibeneme ndị Igbo wee si mba n'ọnya mbọsị a emere nya bụ ife aka ji ọfọ Igbo niile onye aba aka ji ọfọ Igbo niile eze ọdịnala n'Obugad the 34th o si fụ ụmụ US na Caribbean na other issues pụta obodo dị iche iche kịta anụnwa na bụ ndị chọzi ịwa ji fakpo ọnya ọgọzie fa so no ndị dị otu nụnwa onye anyị na na-abụ na aba bụ onye isi overall o gọvanọ general ka ọ bụ na mmanwụ ana Igbo o nwere ka etinye mmanwụ bụ mmanwụ na ana Igbo ọghalụ ịsain ya tinye good mana na oge ekwulie ọsịmba ya so abịa program a ife okwulu bụ ife mere eme maka na ịma asị na echile mmanwụ nwaanyị aba na ejele maọbụ gịnị ọ dịka gasị na ụmụ nwaanyị ndị ọzọ niile enihe echilu mmanwụ ba na ejele mba nyanwa nọ na ebe ọ ga-anọ kwesịrị na ebe ọ ga-anọ ma mpụta a na-eme ife a na-eme ọ ghọta nọ ife a na-eme ka a na-eme ọ darị ya ebiriri nye ọnwa na ọdịnala ka a na-eme ịma na ndị mmadụ aghọtara na ọdịnala dị iche omenala dị iche ọdịnala bụ mbụ na mbụ Igbo nwe nya na akọwa bịa tata na maka na mbọsị anyị ga-akọwa ya ga-abịa na ABS wee kọwa ya anya na-akọwa ka ụmụ anyị malụ maka na ndị dịka m na-abịa chi m ga-ajụ m ajụjụ
ife dị otu a kedu ife imekwa ka ụmụ mmalụ ewesịra he nna m na jebe n'ebe enyi ma ọ bụ nna m agwakwara m fa nọ na mụ bụ ọnụ kwụsịzi fa bụ ntị anụrụ ya na ọtụtụ ife dị iche na-emeganụ n'ala Igbo kịta ka anyị chọọ ka akọrekt ya maka na asịgo m anyị na-abụlụgozi m ndị anyị maka na-eme mpụta mkpọ ụmụ nwaanyị nekwanụ ife mmụọ kwuru onye ọbụla megide retrace ya nekwanụ otu anyị bụ ụmụ nwaanyị si ekwu okwu adabara etu anyị bụ ụmụ nwaanyị si aga ije adabara ife anyị na-eme ndị di anyị abụrụkwa ka esi eme nwoke ọbụla n'ala Igbo nwere entitlement ịnụ ọsị anya ga-anụ ili ọnụa ogechi enyere ya provided na iji ụmụ ndị niile eni aka and na o nwere ife ụmụ nwaanyị anyị na-eme kịta ga nwere opportunity a wee kwuo ụmụ nwaanyị anyị na-eje tụọ ime n'ilo bulunata nwa n'ụlọ ị na-atụ ime n'ilo ebulunata ịmakwa na agbụrụ onye ọzọ ka ije ga-enweta ị mara onye ahụ ije tụtụ ime ọbịa ike na agbụrụ ịbụ sacred agbụrụ ije bute agbụrụ lụrụ alụ tinye ozu ori ọ na-agba ama ọ gba ama ọ bụla ofu ọ ga-enwelili nke ọ ga-eme dị iche n'aka nwoke n'ịmụrụ ụmụ ndị ọzọ maọbụ na-amụrụ ncha nya na ọtụtụ ife na-eme kịta nụ ya masị kpuche ya aka mba so na anyị ga-edolu nwa arụ anyị na-alepụta n'ebe anyị nọ na ọka ife na-eme n'ala Igbo kpata na Igbo enwazị ọnụ okwu mba ka ntinyekwa ọzọ enwere ndị a na-akpọ Igbo bụ Igbo nwee ndị a na-akpọ azụ Igbo anyị mi n'ọkwa na ọya ekwele ya azụ Igbo bụ na nne dị iche nna dị iche ya bụ azụ Igbo ine na ife na-eme kịta si na na-egbu mme bepụ sipụ o nwere ndị agbụrụ fa bụ ndị na-egbu mme mana ụmụ nwaanyị anyị ji ga-atụta ime ndị ya bịa mụọ afa n'ala Igbo ọ na-enye nsogbu n'ala Igbo o nwezia ndị fa na onwe fa ma they trace them fa ma ndị fa bụ abịazịa dịka inye ọlụ otu nwa ewere ya nyefa ama n'oge adịrọ n'ụlọ nke a ọkọ ọtụzi anya ọmụzi ife na-eme n'ala Igbo asị na amarakwa ebe nke asị amarakwa ife na-emenụ kedu ebe ndị nwa si ọkwa ụmụazụ Igbo nnafa dị iche nnefa dị iche n'ime ofu ụlọ onye Igbo Igbo bụ Igbo bụ nwoke onye Igbo nụlụ nwunye onye Igbo eje jụọ njụ maka na oge gboo a na-agba njụ ka amalụ ma agbụrụ fọ nwere maọbụ he ịma na ụmụ ife aga ada eje na agbụrụ dị etu a anụ nwunye bụ nwa mmadụ mana kịta a na-anụghalizi na-eme ife na-abụrụ ife ọtụtụ ife na-eme n'ala Igbo famụtazịa ụmụ azụ Igbo niile enyi enweza polisi enwelu ga-adị against ndị Igbo ọfa ka e ga-enye ebe anyị gara okirikiri ala Igbo niile nwụnyesi ọkụ Igbo ọ fọrọ nwa obere kịta na ọ dị eyi a anyị biri nwunye bụ ọkụ Igbo sọsọ ofu steeti na-ekwara anya nwunye ọkụ Imo steeti yes anyị nwere ike ịmụnye ọkụ Igbo n'Imo steeti ọ gịnị mee asị na ọbala erika ọbala akpọfuru n'Imo steeti erika andị n'aka na-akpafu anyị kachaba ọtụtụ ife na-emenụ anaka ekwuro kwesịrị nọ ebe nwata abịa ga-etu onyonyo nwa ka anyị nwanezie obi gosikwa ndị Igbo ife ndị dị ka fa na-eme maka na ọ dabara maka na onye nwe ọba kpọọ bịa mkpọkọrọ agbata obi eweli ya wee kpola afịfịa ọ dị ka ya akpọ program ka anyị gụọ alụfa nsọ Igbo ka anyị gwafe ọdịnala Igbo maka na omenala edibe ndị ife ndị dị si nkụ ndị chọrọ ka ọ ya elufa ndị ga elufa ndị ọ dị mma ọ nwee ihe ibutere maka awamuji onwe na-ajụ dịka nne mmanwụ nwee ike isonye na emume ịwa ji ife ekwulo aga m awa ji nkwakọta fụkịta nwa nwa ji ivu ndị be nna m agụgụ mbọsị m ga-awa ji nakwa na mbọsị dị ụtọ mana ebe ọ bụ na Igbo si aga ji aga m ebeela eze na obie aga m ebeela ọdịnala ndị bụ ndị ga-anụ ya ọ bụrụ na ọ na-aga ji nwaanyị akpọkọla mba enwere ife a na-ewepụ n'anụ tupu elibe ịghọta ebe m na-eje o nwelele ka nnọ ife nọkịta mekara sị nne mmanwụ Igbo ya bụlugo mba adịghị n'ọfụ ịbụlụrọ maka na Chukwu na-ekelụ mmadụ na-abụọ bụ ụzọ wee decide aka nwoke kpọọ onye Adam kilikataza ka Adam si ajụkpaghalịzi na-ajụkpaghalị wee sị mba ka enye onye enyemaka
o wee wetalia Eve eri oge a udo dịla Adam ịchọtakwa Eve nke ịdị mma udo adịla ya ekele m unu aketizinye bụ ihe mmemme omenjọ biko ka okwu agbamume ihe nye ndị Igbo ihe gbasara iti mmọnwụ na ụdị ihe onyonyo anya bụ nwatakịrị wepụtara etinye na soshal midia. Emere bụ na dịka o si wee kwuwe bụ nne mmanwụ na onye mere ebe ahụ emetere if nka na-etili ma ọ bụrụ ka ọsọ ebe m nọ ekwugo m mbụ na m apụtara ebe nwa ebe m nọ dịka nye nwasị wee kwugo ebe na wepụta kịta mgbe nna enye ya anya mbụ nwa ka nsogharịa ọzọ ka ekwuezi na osi ebe a pụta then onye mere ebe ahụ emetere if ka bụ down side ma ọdụmọdụ na-enye ndị Igbo na-enye m onye ọbụla bụ na anyị abụọzikwa n'Igbo anyị bụ Igbo ma anyị abụọzi Igbo ebe ndị si na anyị bụ Igbo ma anyị abụọzi Igbo bụ na anyị na-arapụzili ebe anyị na-eme mewe ọzọ mmụọ nwe Igbo na-aga iche anyị bụ Igbo na-aga iche mmụọ nwe Igbo na-alịgo alịgo anyị bụ Igbo a na-alịtụ alịtụ Igbo na-alịtụ alịtụ Igbo mmụọ anyị a na-alịgo alịgo anyị na mmụọ Igbo ayịrọ anyị na mmụọ Igbo ga-ayị anyị na mmụọ Igbo ga-ayị ka anyị bụrụ ovu uche mmụọ anyị ebe onye Igbo ketụ onye Igbo egwu onye Igbo kwuo okwu ka o mee ka ndị maara Igbo mara Igbo bifo mara Igbo ọfụma eme nwa bụ nwekwa ebe anyị ji ajụ eze ebe ndị a na-eme na Peter Obi na ebe a na-eme na ebe a na-eme mmụọ Igbo na Nnamdị ka eji ayọsigo ayọ ka arapụ ya si ya ka ji ma ebe anyị na-ekwu okwu bụ ka anyị bụ Igbo bụrụ Igbo anyị bụ na-abụzi ndị Igbo mgbe abụ n'ọkwa na Igbo mgbe abụ ka anyị na-eme ka anyị baa ka anyị bụrụ Igbo bụgbuola Igbo mma ebe anyị kwuru ka anyị mee ekene m unu ife niile na-eme n'ala Igbo kịta ka ife si wee ghasa ọkachasị ndị ntorobịa anyị na-abịa na ndị na-achọzi ka ebute ego mbute lapụzi ịlụ ọrụ ka e wee nweta ego kedu okwu agbamume nwere ike inye ndị a ọkasịchasị ebe ndị nne na nna nọ maka na ọ bụrụ na nne na nna na-akwado ụfọdụ ụmụ ha ma ọ bụ abute ya bụ ego fesolu wee libili ụdị ife a na-eme ọkala ekwusị natago dejen Igbo mma mmanụ o so n'ife banyere ndị Igbo fawesika nwaanyị so kelelu n'obi a na-ekwubi okwu ọbịa na mmezu ife akpanyere Igbo bụ na ilue n'ụlọ ụka tata ifu ka onye isi ụka na-ekwu na onye anyeli mmadụ ikike o ji wee jebe ori wee jebute ego na onye kpeli ekpele o wee pịa kọmputa wee zute ori nne ya na ego na-enwe ọnwụ na-asị na nwa ya na-eme Yahoo plus nne ya ọ bụrụ ife ejizi ama aka ọ dị mma biko anyị enwezi ohere biko ụbọchị ọzọ anyị ga-akpọtakwa ụnụ ka anyị wee gaba n'iru iwepụtagasị maka na orike erika anyị wee na-asị ụnụ dalụ nne na ya bụ ihe mmemme anyị taa ndị nenele anyị ndị kpọrọ anyị ndị ka na-akpọ biko oge anyị na ozugo anyị wee na-asị n'ụbọchị ọzọ Wednesde ọzọ anyị nụnụ ga-anọkọkwa ka emesịa anyị